Otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA were atụmatụ n'ozi nke solution ya wee gaba n'ahịa Ogbaru Plastic Market ebe obere ndị isi nke otu ahụ ma bụkwazịara nke eji wee chọọ ịkwalite nhụta nke otu APGA n'ogbe dị iche iche ma nwetakwazị nkwado ha. Amara Okoye ga-akọtọpụ akụkọ a. N'okwu ya, onyeisi oche Ogbaru Local Government Area, Honorable Kenneth Akwuobi kelere ndị ahịa maka ịdị n'otu ha. Kọwaa na atụmatụ solution nke APGA bụ ụzọ ekere iji weta mmepe na-adịgide ma ịkwalite ndụ mmadụ. N'okwu ya, onyeisi oche APGA nke Ogbaru Local Government, Pastor Obiora Anochie, kwuru na nkwado ndị isi ọhụrụ a ga-eme ka owuwu otu ahụ sie ike n'ahịa, mee ka nkwurịta okwu dịkwuo mma n'etiti ndị otu, ma mee ka ozi mmepe APGA ruo onye ahịa na onye bi na Ogbaru niile. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, onyeisi oche Onitsha Odekpe Plastic Dealers Multipurpose Cooperative Society, Honorable Onyebuchi Ukeje, gosiri ụfọdụ ọrụ mmepe emere n'okpuru atụmatụ solution dịka mmezi ụzọ n'ụlọ ahịa, nchekwa obodo na mmepe ụzọ na-abanye n'ahịa. Ọ kpọkuru ndị ahịa ka ha nọgide na-akwado APGA, kọwaa ya dịka na ọ bụ naanị otu ndọrọndọrọ ọchịchị ji obi niile na-eche maka ọdịmma ndị mmadụ. Ife anyị na-ekwu Ozioma ji bịa bụ Ozioma solution gọọmenti. Onye ọbụla mara ọ na-eme ọfụma, ala asọchiri mma ya chi ọzọ. Okoko na-adịzi ka Dubai, Taiwan, maka na many places ụzọ adịgo taa. Na nchịkọta ya bụ mmemme, emere nkwado ndị isi otu ọhụrụ 24 bụ onye nke Chinenye Ekwughara bụ onye isi ha. Ọ bụkwazi onye isi ndị APGA Ogbaru bụ ihe kwadokwaziri ya bụ mmemme bụ Pastor Obiora Anochie site na Ogbaru Plastic Market. Amara Okoye n'akụkọ ụwa ABS.